Abụ m a business woman. Ana m azụ afịa, na-eme ọfụma, na-enwe ego. Then esokwe m na meeting ụmụ nwanyị. Mụnwa bụ onye na-ejidelefe ego. Ịghọtago? Ka m na-akọlụ ụlọ akụkọ ọnụnwa, ego meeting m dobelu na be m bụ 250k. Then ego ji azụ afịa, like ego minimum of ego m na-edobe n'ụlọ bụ 100k in case meme need ego n'ụlọ or something. Ọ sị bụ nne ya lụrụ di ya na di ebili na fa amụtago ụmụaka na-abụ. Di wee bido ọbịa, ọ na-akpọ friends ya na-abịa n'ụlọ, ọbịa nyesie nri nyefa, ya da complain. Mana ife ya na complain about wee bụrụ that na ndị ọ na-akpọ wele abịa, ofu onye n'imefe na ya na nwunye ya agbasago. Then nke ọzọ na nwunye nọ east, nyanwa nọlụ ebe fabi. Then nke ọzọ na ya na nwunye agbasago, eyabago na-achọ ka amala ma a ga-efiksie ma ama m fiksie. So ihe niile ngọlụ ụlọ kịta bụ ife na-enye ya nsogbu. Ndị niile gị na ha na-abọ na-akwụ bụ ndị ha na nwunye ha nwere nsogbu. Ama m ịghọta ebe m nọ na nkịta. Ndị ha na nwunye ha nwere nsogbu, nke ọzọ ha na nwunye agbasago, nke ọzọ ha na nwunye emere nna, nke ọzọ ha na nwunye emere nna. Like o nwere a responsible person gị na ha na-abọ na-akwụ, sọsọ gị nwado married. Nya wedu worried, ọ bụrụ na fa nụrụ, nọ na fa anụsigo, fa na nwunye fe nwesie nsogbu. Nya wedu asị ya no difference anụwa adụrụ oke, because na one day you will like to join them. Na ọ bụrụkwa nke afọ bụ the main koko, na the main koko bụ na ndị anụnwanye na nwunye ha nọrọ. Ụfọdụ ga-abụ fa ga-abịa fe kpọla enyi fe nwaanyị wee bịaba na bie, ha kpọla enyi ha nwaanyị wee bịaba na bie. Ya wee na-asị die na destin adụrụ oke. Ọ dụrụ oke. Number one, o nwere nke ya na di ebi, ya na nwunye ebi. Number two, fa niile bụ si divorcee, fa na eziokwu na nke ọzọ na nwunye nọ east, nyanwa nọ n'ebe fa nọ wele akọlụ m destiny. Mana ọ na-ebukwu nwaanyị abịa bie. Akwa ifugo, nke ọzọ ya na nwunye ya gbasago, ọ na-ebukwe nwaanyị abịa bie. Ya wedu wọdịdị na-arụ die na-arụ die na-arụ die, mana ọ chọrọ ịnọ. Ọ bịakwa ya emerechi arụ sie nri nyefa, ọ bịakwa ya emerechi arụ sie nri nyefa. And the fendọsi ya die edulu ha pụọ. Fa ga-anọgide ọ na-akụ ife dọka 10-11 di ya wee bata. Ọ dị unu ka ọ na di ya nwere enyi nwaanyị nke ya na suspect na o nwere enyi nwaanyị nke ya na-edi. Ya na-edi digide oluo one day di ekpe ọnya si ya na ọ na-complain too much, na ọ bụ na ọ likera friends ya ya na gịnị ya na abe nna ya na ya chọrọ si ya si ya ọ si na ọ bụ na ọ ma ala awụ friends ya na-ata friends ya ya jebele onwe ya na ya chọrọzi, na nwaanyị ọbụla likere ya love ya ga-love friends ya na-ata friends ya. Ya si ya na ya agwasigo gị ihe ya gwa gị, obido sebelufe okwu abụ ịghọtago. Like ifu na attitude dị change go, ọ na-achọdebe ụzọ o si ya kafa so okwu, na-achọdebe ụzọ fa ga-esi wee so okwu, ya agba ya nkịtị. O jesie batanya kwugheri ọnụ, otibie ife. Akwa ifugo, babali ya mba, from ịbalị ya mba ọmawa ịbalị ya ọla. Ọsị m nna ọ na-agakwa. Olu one day o wee jesie wee bata, ya wee sit enye down si ya jukene ndị mmadụ na ihe ọ na-eme ọdụ mma. Ọ bụrụ kịta na ya je make friends ndị gbapụtasịrị na di dulufe na-abata hia, ị ga-alike ya. Ọsị di echajie si in fact na ya chọzi this marriage. Ebe ọ bụ na friends ya niile nwere nke na-anụ nwaanyị na ya chọzi ka a join ya fanya na babe nne ya. Ya sị ya na o nwere ebe ya na-eje. Ọ sị anya na babe nne ya, ya sị ya na o nwere ebe ya na-eje. O bido na-eselufe okwu, omi na enye o, na ya ga-ana be nne ya, na ya ga-anarịrị ma ọ wụ break, na ya ga-anarịrị ka ya jee chie echiche, na ya asị na o nwere ebe ya na-eje. Okpie na-elu kpie na ana na o nwere ebe ya na-eje. Ọ sị m nne na before di ya anọbịa, na ya mụtala ofu nwa n'ụlọ. Papa ịghọtago, na ya gwakwara ya na ọ maara maka nwa afọ. So ya anọgide one day, leta bata o. Ya afụ leta edela afịa, ya atọ dị leta. Ọ bụrụ nọ from court. Na court si ya rapụ die na o need break, na ọ na-enye ya nsogbu, na ọ na-achọ ịkọsi ya depression, na ọ na-achọ ime nna, na ọ na-achọ ime ibie, na die si na ọ chọ break. Ya hapụ die, nọ ife court kwuru.
na-echeketa ụdị kọtụ kwuru ihe a mana dị kọtụ nwere afa nwee adreesị ya wee mee investigeshọn fụ kọtụ fụ adreesị mana stil na ya chọrọ ije ya sị ya na ya ekwugo na ya ama mpụ gị jee gwa kọtụ ka fa bịa tụpụrụ ya ife akwa ifugo ọsị m ihe agbaka dị esi ihe agbaka dị esi bikọs mgbe o wetara dị leta na oche na ya ga-apụ ya sị na o nwere ebe a na-eje so olu one day phone ya ring ya kpọọ ya na phone si na nwa afọ ya mụrụ n'ụlọ before ya wee nụba die na o nwere accident nwa nwaanyị na o nwere accident ya wee gbalụ wee jebe wee luo o wee bụrụ na ebugoli ejebe ụlọ ọgwụ ya wee jebe n'ụlọ ọgwụ wee luo wee nọele nwa ya ịghọtagonu na nọrọ ebe afọ etriti si enye ebupụta enye nọkwa na ya nọrọ ebe afọ for 2 days ịghọta na ya ka ya nọsizi 2 days afọ ya na-agharị ka afọ dọkịta ịma na mgbe ụfọdụ asị gị na dọkịta na-abịa ị ga-anọgide chi ejiri mara afọ na dọkịta so nọ ya nwa mere na ya nabazi that day ya ka ya nọzikwa fon ya ring ya enyi nwaanyị sị ya na ya makwa ife na-eme na mana ngwongwo ya niile dị n'ilo na ya makwa ife na-eme na mana ngwongwo ya niile dị n'ilo nya wee nọzi alụ chifo nya wee gbalụ wee nabaluo ọbụna ngwongwo ya niile dị n'ilo actually ọbụna ọ dị etụpụtalụ ngwongwo ya niile n'ilo wee sị na ọgbabagozi akwụna nke ọ pụọ ma ya batara wine ya kpọrọ ya gwa ya sị ya na nwa ya nwere accident na ya nọkwa n'ụlọ ọgwụ it's not like na ya gwara ya akwa ifugo so ya wee bata wee tie wee bukwelu ngwongwo eke abụ ege n'ụlọ ụmụ nwaanyị emela ụlọ ife nke eme nwoke wee kụya na bọsafụ ka o tiri ezigbo ife nya kụpịa my god wee kụsị anya ya wee binye wee jebe na nke enyi ya nwaanyị wee luo wee kọsala enyi ya nwaanyị nọ n'ebe afọ sa arụ sasị arụ zuo ike zusi ike chi ekwetu back to hospital ọ sị m na most of mmiri agbagokwa ụfọdụ ya wee luo na hospital nọsịa fụsịa nwa ya wee were akwụkwọ kọtụ afọ o nyere wee jebe that court wee luo sị ha na ya chọrọ ịfụ ha na ihe a chọrọ ịma bụ kedu ife dịbụ gwara unu na mmere unu ji wee dee akwụkwọ ya chụpụ m n'ụlọ ya tụpụrụ m ngwongwo n'ụlọ ya mee ife dị otu wee narị akwụkwọ wee nenebe wee sị ya onye gwara gị n'ebe a ka esi deta akwụkwọ na akwụkwọ bụ fake ya wee sị ha ka o si wee bụrụ fake ọnụ na afụrọ ihe a unu kedu afịa letterhead unu na ndị otie na ya gwa m enya ji wee bịaba ebe a ha na-esi na eziokwu na ihe a bụ letterhead ha na ihe a bụ everything about them mana signature abụrụ signature onye signed ya bụ ife dị ebe afọ so jọji wee wuo iwo ka ha ji report ọlụ jọji wee sisi ma ediga anyị invite